ụmụ ibe ekenekwa m ụnụ ndị ndozi ọdịnala nwanne ụnụ nwoke nọ nso na-ekene ụnụ. anyị si ka udo dịrị ụnụ n'ụbọchị nke taa na anyị nwabụ ndị ndozi ọdịnala Igbo. ụmụ Igbo ụnụ ga-afụ na ihe a na-eme adịrịzi ọkwanụ mgbagharị ka a na-agbagharị mara ma ihe a na-enwe ọ ga-enwe isi ya ka a na-agbagharịrị ihe a niile. ọkwa n'oge pụta asị ka anyị na ụmụnne anyị kwuo. anyị na-ayọkwa ụnụ mgbaghara maka na oge ọbụla anyị kwesịrị na-ewetara ụnụ ozi ka anyị si wee kwuo, mana ụnụ fụrụ na anyị ka na-ebidonu so otu anyị na-ebido anyị o nwere ụmụ ihe anyị nidigasịrị ime tupu anyị ebido. ọ bụrụ ka anyị bịa na Facebook ka ndị mmadụ na-emere anyị hello hi love ọ bụrụ ya ka anyị ji wee pụta. so ọ bụrụ na maka love na ka a na-emere anyị like anyị ka a na-abịa everyday, mana ọ bụrụ maka like ka anyị chọrọ ka anyị mee ezigbo ihe, mepụta ihe a ga-afụ anya. ọ ya mere anyị anaghị abịa mgbe ọbụla ụmụ ibe. so anyị na-achọ ụnụ gbaghara anyị. enwere ihe m dere ebe a, ihe m ji wee dee ihe aha bụ na achọrọ m ka ndị be anyị chee uche. ịmana ihe m ji ekwu ihe a bụ na ịmana ụnụ gee ntị na unu anyị n'ihe niile anyị na-ekwu. o nwere ebe anyị na-ebe akwa atụ aka. anyị sị na ebe ọbụla nwata na-ebe atụ aka, a na-ebe akwa atụ aka na nne ya nọ ebe ahụ, nna ya anọ dị ya. ihe anyị ji atụ aka n'ihe gbasara destiny, maka na ndị be anyị aghọtabekweghị nọ futbọl ka a na-agba o. ha aghọtabekweghị o mmadụ edisivukwe na onwe ya. ha aghọtabekweghị ọkụkọ mma ka etigide mkpu a ka ndị be anyị ghọta na bọọlụ ka a na-agba ebe a. maka na ọnwụ na bọọlụ ka a na-agba de na ịchọwazienu how do you go to first division or second division maka ọnwụ na ịghọta na bọọlụ ka a na-agba nwanne ha ka ekwenye ka ị ga-esi agazi na division 1 or division 2 how can you go there? ọ mgbe ịmata na bọọlụ ka a na-agba iwee machawa n'ebe ka ihe esi agbago na ligi na ọnụ ụkwụ doro anyị anya. ka m gwa ụnụ ihe na gaa na vileji ụnụ were microphone na kwugodi ọkwa example osi na Jizọs Kraịst abụghị eziokwu na fake. nwanne enwere ike ilugo okwute, ihe m ji wee kwuo okwu a bụ maka na ịmana ndị be anyị na-ekwu about nwa bekee slave, nwa bekee mee nka, nwa bekee mee nka. o nwere onye si na enwere ihe nwa bekee mere, but gekwe ntị o. ịkpọ mmadụ chen n'onu abụrụkwa slavery. ịkpọ mmadụ chen n'onu ọkwa genocide ka ọ bụrụkwa slave. so mana unu na-emix these two things. onye nọ na village anyị na-aga ụka ma no choice onye nwa because ihe na-agwụ this thing ka iche uche, because that's why you confront. ị gaghị confront nwa onye ụka because ọ choice ya. so ọ bụrụ na enwe ihe ị na-eme dị mma, ị convince nwee na ihe ahụ ị na-eme, because ị mara onwere nobody can really say onye awụ Chukwu, onye awụ Jizọs. onweghị onye ga-ekwu nwunye. all these things were mythology, is about human development. ọ bụrụ about God, is about human development. but due to na o nwere ndị na-aghọta ha the thing, ha wee werezie efebezie ka Chukwu. ịghọtara? so o nwere ebe mmiri si baa na opi ụgbọgụrụ. so onye agha na-eme this thing now na-eje na Jizọs, ọ naghị eje ụka, ọ naghị eje ụka. the problem is the system, computer, the system running inside the computer is that information. ihe ahụ ọ na-eme with the information na run into his system. so ọ bụrụ na ọjọọ soro kpachara anya hicha buru akwụkwọ ndị China printịrị na akpaga. so ifili na this man after ka ọ tachara ahụfụ kpatasị ya ego, gbaa bọị ọgụghọ 1+1 ọgụghọ 2 ta afụfụ, gbaa bọị mechi ihe niile. after everything o buru akwụkwọ tii na mkpa abụ na-agba n'ụlọ ụka everyday. do you think that this man no like ya? you chere na this man like this thing? ọ bụrụ no like ya because ya a program. mana ndị be ya chọpụtabere ya program. that's why they are conflicting, they are fighting. as long as you ghọta ha na ya program, you will fight every day. ọ ga-divorce gị na nwunye gị. okay, jụọ onwe gị ajụjụ why gị na nwunye gị ji enwe nsogbu. because onye a na-eje ụka, ide na di ya na-eje ụka, ọ nwunye ya anaghị eje ụka, ọmpụ na-eje ụka, ọmụ na anaghị eje ụka. because ị magha na program this window vista na window 11 they cannot run in one computer. It's impossible. ị gaghị run with the two program in one computer. It's impossible. He must remove one to put the other one.
oke ọ bụrụ na iweta cd tinye n'ime kọmputa ị chọrọ ịfọmatị ya fọmatị, ọ ga-asị gị chere kwe oke wepụ nke ọzọ ahụ ọ ga-asị gị chere ka ị chọrọ wepụ nke ọ bụrụ na iwepụ ya ibidi wetagoda antivirus sef wetagoda antivirus chọọ ka itinye na kọmputa ọfụ ka eme, ọ ga-asị gị remove the old virus system, remove the old antivirus before you put new antivirus. Itinye ha new antivirus and ewepụ nke ochie ahụ block of freeze the computer. Inwe anwa tinye that new antivirus that place or freeze that computer live and direct. So ihe na-achọ ka ndị be anyị mara bụ na the program running in these people, first of all, if you want to deprogram it, ị ga-ewetekwe the equivalent that one done better than that one. Ị ga-ewete something similar but better than that one. Ọ ga-adị similar but ọ ga-adị better. O nwere egwu a na-agụ ihe ọpati ọbasi ọ sị mama ịwọta bụ mmụọ ozi a chụrụ n'igwe ọga na osimiri ga-awuo alaeze ya ọkpara nke atachọba onye ọ na-egbu. Geenụ ntị, ọ sị gị ịmana ihe ahụ broken ka asụrụ. Mama ịwọta bụ broken, gịnị ka ọ bụ? Mmụọ in water. Gịnị bụ mmụọ? Mmụọ bụ soul in water. Okay, if ọ bụ na soul baa na water ka ihe na-eme, ọ bụ na mmụọ baa n'ime mmiri o freeze ya. That is the mythology. Ihe na-akpọ reincarnation today is about soul. All the same thing. Moto gị nwere ụkwụ ịnọ ịba n'ime ya, o buru gị na-agba. That ụkwụ ịnọ ha representịrị eke n'ori na afọ na nkwọ, all four horses. Ọha ọbụghị akpagharị. Na anya this mami wọta bụ mmụọ ozi a chụrụ n'igwe. This is exactly ihe ọ na-agwa gị. Ọ sị gị na mmụọ bara n'ime mmiri freeze. Ime mmiri ahụ bụ dị mmadụ. Osimiri bụ gịnị? Osimiri bụ moving water, water with force. Mmiri na-ehu, mmiri na-esu, ọ na-asụ asụ, mmiri na-apụ ehu. Ọ ya bụ osimiri. Then the body, human being, is made of water. Almost 70-something% of your body is water. So the body were moving water. Ọwụ na iwere mmiri na-ehu ehu tinye ya fan, that fan aha move o nwere kọpa ọ bụla ịkpara akpa wee join ya na that fan aha na-eku eku, o raise a vibration, that copper aha develop a current. So mgbe aha this soul bara n'ime ahụ gị, ị gaghị ha n'ije, this breeze mesa gị, copper inside your body e generate a current. The current will go and activate the pineal gland dị nọ n'isi gị. Then antenna, because ebe mba antenna, the antenna emepe, then information abịa from the external world. That is why nwa amụrụ ọfụ ọ naghị eche uche, because ọ gathebeghị enough force. So the breeze, this breeze, the fan a nyere electric current, that fan a nyere electric current to that copper. This breeze you na afụ na-eku now etel. Ọwụ na nwatakịrị agadaghị enough force, pineal agaghị arụ ọrụ until ọ gada enough force, all pineal ahụ ga-develop the spirit. Then this spirit now onye ka o ji wee si unu na akwụkwọ ahụ unu na-ebugharị, ọ sị gị na ị ga-baptize with water and of the Holy Spirit. The Holy Spirit is mgbe ahụ he was your own person, then you can break the shackle. Oya with the fire na-ekwu okwu ya. Then the spirit join with fire again, the fire will go back again to the original self, which is the soul. Oya ihe na afọ na akpọ kedu na akpọ volcano. When the earth suppresses the water or release the fire, that is oxygen go na for there. Oxygen 8. Ihe volcano na release oxygen. So ọwụ na gị nwa na onwe as a human being, ebe ị mana this your soul is trapped inside the water, because once water fire gara inside water, o change order. Order ahụ change the character. Oya ka ọ na-asị gị were nkata, kpara nkata bụ ọtọ na otu thought a na-ekwu akọ na uche, chọwa onye ọ na-egbu, chọwa onye ọ na-deceive. Ogbu ọ ka na-asị, ọ na-asị ọ na-aghọ ogbu ya, ọ ghọgburu ya aghọgbu. That means so deceive get deceive. Ogbu abụrụ igbu mmadụ n'ọnụ Igbo. Ogbugbu bụ deceive. Mami wọta bụ mmụọ ozi a chụrụ n'igwe. Sun, igwe a na-ekwu mass. Mass wụ quantity, the concentration of matter in one place. So the sun will break out of the matter
descended into water because ọ fụrụ na be nne na nna ya a sị na ngwere hapụ ukwu isi aka akparị ya. Ngwere hapụ ukwu isi aka akparị ya. So sun break away the light unu na-afụ. That is why ndị ụka ji wee change Lucifer by Satan. The real thing here is Lucy, the light. All light with the problem because nwa bekee wanted to create that white is light. But to the light with the Lucy, the problem with the Lucy over black. The problem is the white. Because on you from the house, sun left the matter, ended up inside water. So I want to associate why the case here is you have been trapped inside water. Now all na this spirit that develop way again, you must access to that your home. You need to develop what is your spirit in a standard manner so that ogen we can connect back because all the whole particles no wow rejected particles from A to Z. As long as they are alive, ndị Igbo na-akpụ ya ihi n'ihite. Ndị Igbo si ihite because ihite ite bụ ihe mgbe ọbụla ifuru te o ihe tere ete itetego n'ụra. That is have you woken up. Ihi, that is cause of the effect. Ihi n'ihite. Ihi ala. Ihitere ansa. Ihite owere. This is pure chemistry. Ka na-ekwu maka ya. Ihe a na-ekwu ebe ahụ chemistry. Nothing more, nothing else. A na-ekwu maka chemistry ụmụ Igwe. Ihe a na-ekwu maka ya. So the soul, mmụọ mmiri unu na-ekwu bụ the soul is being trapped in the water. Not about some angel in the water. The word angel is angle kpọdoro isi naanị because the mass a na-ekwu large quantity na anya n'ifo the triangle ọ kpọdoro isi naanị. The triangle is upside down. So ihe a na-ekwu maka ya bụ the large quantity of matter descended into water. Now our job now is to ascend this triangle. Look at the pyramid. Now they have ascended the triangle because now the triangle fall. Either that we have fallen. Now oya can this Israel will join these two triangles together as above so below. So descending, ascending. Sun descended into water. We have to ascend. Mana ihe anyị ga-amatazi bụ kedu the process otu wee mee onye nwa bụ ihe unu fụrụ a na-eme na secret society. Ha nwa na-ampịa ka ha mara the process this thing wee fall ka ha nwee ike ịnakwa back to the house. Because all particles, light particles, all of them were fucked up. All light particles were fucked up because of resistance. Electricity with resistance. Ọ bụrụ na ị mara electricity ma ihe a na-ekwu maka ya. Ihe a na-akpọ mmadụ onye nkịtị, ihe a na-ekwu maka ya bụ natural people. Natural, the difference from nature. Natural people, the different from nature. Once people mgbe asị na mmadụ dị natural, ihe a na-ekwu maka ya bụ nkịta na onye nkịtị wụ ofu because nkịta ị ga-etichi onye nkịta akwụkwọ ndị Amerịka ha kpọrọ nkịta tiata onye ojii ọta onye ojii. Ihe ọ bụla ị gwara nkịta mee ka ọ na-eme because ọ mara ihe a na-akọ. Ọ bụ natural somebody si ya taa mmadụ ọta isi ya nọdụ ebe ọ nọdụ ebe a onye ka eji akpọ ya nkịta maka onye nkịtị. Kedu ihe eji akpọ ya ewu? Ifu na mpie dị n'azụ kwa ya. Nwa bekee sị gị I understand. Nwa bekee sị gị I understand ma why? All the zodiac ka na-ekwu maka ya. Ewu sị gị nere mpime anya. Ewu nere mpime anya. Ọ na-ekwu maka aka ekpe. Aka ekpe bụ aka ikpe. Gị build this hand. Onye maka a na-ekwu maka ya. Ọ bụrụ nka. Ọ bụrụ aka nni ka a na-ekwu. A sị gị build what the aka ekpe. Because ebe aka ije ekpe gị ikpe. Your judgment onye ka obi gị ji were na left. Your heart dị na left. Why? Ọ gwara gị nature tells you everything. Ọ sị gị na left is your judgment. Onye ka eji kpọ ya aka ekpe aka ikpe. Ọfọ nze ọfọ ikpe. Aka ekpe aka ikpe. Aka ekpe aka ikpe. That is why the left brain bụ ihe na-deceive mmadụ. Nature shows you everything. These 10 fingers with 10 planets. Ọ dị because these things ọ bụ ya ka ndị Igbo na-akụzi na those things na-akpọ court.
ma ikenga cult bụ all those things. All ihe a ka a na-akụziri how to ascend. The journey of soul is to how to ascend, because fucked up adigo already. Because once you are here, that is fucked up. You are here because you have been rejected from the house. That is why you descended in the water. Oh ihe party of us na-achọ ọkọwara unu there. Ihe the man na-achọ indirectly telling you that you are a fallen angel. Because darkness is the place of rest, not light. Place of rest with darkness, not light. Man, you want to have electricity now, you see. So the best thing I get me to understand the nature of life itself, then so that you can ascend. All no bụrụ ya nwanne, as above so below. Kwefuru n'ụwa, ụwa bụ ọkụ mmụọ na eluigwe. Heaven and hell is the condition of the mind. Ya na-akpịa earth. Ka ịnụghị Igbo n'ukwu oyibo, enweghị ihe earth. Enweghị ihe death, the earth. Death with the earth. Earth. That's here a place for you to ascend. A place for you to ascend. Oh, ihe a na-ekwu maka ya, but ndị be anyị aghọtara ihe a na-akọ. Not no. Ha aghọtara ihe a na-akọ. Onye ọcha, the only happiness onye ọcha nwe with that white privilege, about material privilege. Ọ bụrụ about spiritual privilege, because if ọ bụrụ not spiritual privilege, ha ga commit suicide. Ị chọrọ ịdị ka nwa bekee, ị chọrọ ịdị ka nwa bekee. Nwa bekee privilege is based on material. Ọ bụrụ about knowledge, is based on material. Chinese privilege is based on material, not about knowledge. Mbọsị ọbụla ha dara ogbenye, ọcha dara ogbenye, privilege ya na napụgodo onye ọcha paspọtụ ya nye nke Nigeria. Napụ onye America paspọtụ ya, black America, na tia paspọtụ ya nye nke ndị Nigeria. If you get men, from that moment, happiness ya na. So the happiness ya, if you get happiness ya bụrụ about na o nwere ebe ọ ga-eje ma ọnwụọ, no. Ọ bụ ihe nke ụwa akụnụba nke ụwa. The program na-arọn n'ime anyị ọ bụrụ ezigbo ya. The program na-arọn n'ime anyị bụ the worst program ever run in a generation, or not only in this OGO, and we go about this generation of human being. But even though na the program, most of the program like football, every sports team, they are ha na-ekwu ihe na-agwa gị in coded level, all of them. Even the market, na market unu na-ekwu. Market ya na-azụ azụ. So ọ bụrụ na this Igbo anyị na-ekwu, everybody is running up and down. When as long as they know na market index, your goods can never ever be valued. Never. Nobody will value your goods. It's your freedom. It's your freedom, but man, you know na market index. So how can people buy your goods? You know na market index. So your goods will not be count. That is the problem. About nature. You maybe, of course, yes, it's the right nature, but you know on a market index now. You know on a team of football, you know on a league. You know on a league. So you can't have one match now. You know on a league, so you cannot play the match. Also, you know on a league, you have a match. You know on a league. So there is a system. Every place with a system. You know on a system. So how can you present this your case? That is the problem. But on the Bayagotare, they don't understand it. So when there is no way you can play a match, you have a champion, you got even second, second division, third division. So Kedeba is account to account. Even I say match. One but you know a league now. You are not in the league. You want to high your price of market. But you know on an index, your goods are drawn a market, stock market. So Kedeka, how can, even though when people who sympathize to you, there are a lot of people who are sympathizing to your struggle, yes, but you know on a league. So whenever I see that is the problem. Had it been in a league now, and our sponsor because you know on a league, you know on a market. So how can we buy this your goods? How can we know the quality of your goods? Because so that the market, because market you have to prove the sources so that people will invest in it. You have to prove this market. You got a stock market for people to buy into your stock goods. You can prove here not the you can prove here not the stable.
you got to go prove na no is uncorruptible. You can prove so many things for the market to be successfully sell to the people. But nke a kedu ka ị ga-esi prove this thing? You prove any success, you prove any stability, you prove anything. So how can somebody get with 200 million yana to guarantee you? Nobody. ọ bụrụ na enwere ndị nwere ego na ala Igbo, ọ bụrụ na enwere ndị nwere ego na West, ọ bụrụ na enwere ndị sympathize. But ihe a na-ekwu, this is a stock market index. The world, as you see, the political life of a nature is based on index. So unless you mean an index market, then we can talk about your goods and the prices, like petrol, like diamond, like copper, like lead, like gold. That is race. Race is a stock market. Race is stock market until you understand, and until people who know about this market come. Ndị nwa na onwe gị ihe Igbo ị nwere desire. So those people who know about this stock market will create a desire for you. Don't worry yourself. Ha ga-create a desire. All of ndị niile chọrọ nwe desire will go there towards their desire, one after the other. Ndị na-agba bọọlụ ga na-agba, ndị na-azụ afịa ga na-azụ, ndị na-eme model ga na-eme. People will bring their money, invest in this thing. But until these people, ndị abịa, ndị ahụ, this market, these brokers, until these brokers come, nwanne, forget story. Na-ekpe ekpere maka ndị na-ekpe ekpere, na-aga ọfụ maka ndị na-aga ọfụ, until you have the brokers. All the brokers again, the Western elite are their brokers. Or how with the European as country, they own is their company. Europe with their, America with their company, Israel with their company, Australia with their company. So until we have brokers in our land, they come out, create a desire. Ndị mmadụ kwa ọrụ ka unu chọrọ, ị chọrọ ịrụ ụlọ go ị ga-ada bank enye gị loan. Ha ga-guarantee the loan. Ị ga-adị enye gị loan as long as dị na-arụ ọrụ nwee security number. Ị ga-adị enye gị, once ị nwere good record, ị ga-enye gị loan, nye gị ụlọ. You belong to them. So this is this is it. What do you also? Once you have this and you know this knowledge of ascending, man nwezi ihe ọzọ ịchọ. That's why I said the mmadụ ha jiri wayo. Ọ bụrụ na ama m na ihe adịrọ mma, I know. Ama m na ihe adịrọ mma. Oyi ga-egbu adị nchọ na ịka mmadụ na ihe adịrọ mma. Ama m na ihe adịrọ mma ọfụma. Ihe a na-ekwu abụrụ na mmadụ furu ụzọ, na ọ chọtara ụzọ ebe ọ na-eje. Ihe a na-ekwu abụrụ na mmadụ furu ụzọ, na ọ bụ ọ chọtara ụzọ ebe ọ na-eje ka a na-ekwu maka ya. That is the question. But ndị be anyị aghọtara ya. That is the case. Ndị be anyị aghọtara ya. I wish na ha ga-aghọta ya n'oge na-adịghị anya, maka na ụra ga-eju onye nwụrụ anwụ afọ. Kwefuru ụra, ọ ga-eju onye nwụrụ anwụ afọ. Ụmụ ibe, asị m ka udo dịkwara ụnụ, na anyị ga-afụkwa n'ọzọ. Kama na na-ekwe na anya o ihe apati ọbasi kwuru, ma ma ịghọta ụmụ ozi achụrụ n'igwe, ọ gaa na osimiri bụ mmiri na-ekwo ekwo. Exactly the same thing ị ga-eme ime ya na be ụnụ. Ifolo datin da manụ gwara gị enwe electricity. Ifolo datin pati ọbasi kwuru na energy bi n'ime mmiri ahụ na-ekwo ekwo, na ya mere o ji ekwo ekwo. Iti ha na fan aha na-eroteti tọn ha na any copper akọghịrị akpara ịma ka otu esi akpa kọpa, ihe a na-adị na isi fan, otu esi akpa kọpa generator kọpa, ikpa ha anya tinye fan ahụ, that kọpa ahụ ejenerate electricity. Ngwa ka ọ dịziri how to control, ka ọ ga-esi control na ga-esi eme. But this thing now pure, all the same thing your body na-eme, your body will moving water, a moving water. O nwere kọpa n'ime ya. This copper, mgbe ahụ ị na-emove, this copper ga-ebe activate, o generate a vibration, o je hit the pineal gland. Pineal gland ahụ the organ, the gland na control the external and interior. Onye na-eme gị na-alahụ ụla, ọ short ụda na ụra eburu gị. Once anyanwụ pụghara, ọ short ụda. That's why ị na-eme na-arụ ọrụ n'abalị a na-akwụ gị nnukwu ụgwọ, because short ụda you are forcing yourself to keep it alive. So ihe mmadụ na-eme against nature.
human being, what makes you reason is asị na ị na-eme ka onye nkịtị because na ịwụ nkịta iwe ewu, you are unconstructed. Now ọnwụ na ị nwere ability to reason, you ga-eme be were the same principle of nature create a higher level. That's why you are ụlọ abụrụ nature. Ụlọ is unnatural. Iyi akwa is unnatural. Iyi akpa okwu is unnatural. But ị nwere ability to reason, use the same principle, because in anya na okpuru okwu gị ga-afụ na o siri ike. That means your body needs something stronger. You use your brain create here, because ekere ike ikebe. Mana ndị nkịtị bụ ndị agha, ndị nkịta ndị agha si mba nọ isi ha nọdụ ebe ha nọdụ, ihe ọbụla ị gwara ha mee ha eme. Nkịta isi ata mmadụ ọta, isi agbuo mmadụ ogbuo, ihe ọbụla isi ya mee ome. Ọ natural person o, mana o yikwa akwa. Ọkwa natural person mana o yi akwa, ịfụ ya onye nkịtị o yi akwa. Ịjụọ ya ọsị ga ancestors way, mana o yi akwa. O bikwa n'ụlọ simenti o, nna ya ebikwa n'ụlọ simenti o, o bi n'ụlọ simenti. Ịfụ ya ọwa ability ka anyị fọrọ, ability. Ihe anyị need ability to reason. Ụmụ ibe enwere ihe anyị na-enwero, enwere isi ndị Igbo ihe anyị mee chemistry. Ọdịnala Igbo is based on chemistry of the philosophy of that ọdịnala Igbo chemistry ka ọ bụ. That is why anyị ma anya ọgwụ, ma nke a na-agwọ agwọ, ma nke a na-eri eri. Onweghị ụdị ọgwụ anyị na-amarọ, enwere ụdị ọgwụ ndị Igbo na-amarọ, never, no single. Onwere ụdị chemistry anyị na-amarọ. Ụnụ amarọ ndị Igbo ọfụma. There is no chemistry on earth as long as life exists. Life ndị Igbo onwere nke ha na-amarọ, ha ama ya ọfụma. Kama na ihe mere bụ na anyị jeghere ụzọ, mgbere hapụrụ ukwu isi aka kparị ya. Ka anyị chekwa anụ wee, ka anyị chekwa anụ ụzọ. Udo dịrị unu.